Biko, wakati anyị maka mmemme nke anyị na-akwado n'ụbọchị taa. Ọ dị mma. So tata wụ mmemme Igwe Godwin Ezeilo na Nanka na Ofala. Ọbụm na Nanka. So ka ọ na-agba Ofala, sị na ọ ga-echi m echichi. Echi ọ ga-echi m bụ Akuoma. Mbụ echeburu m Akuoma. Sị m na ọ dịkwa mma na ụkwa Akuoma a, ọ bụzi Akuoma ndị Igbo. So ya mmemme a na-eme taa. Akuoma Igbo niile. Yes. Daalụ. Enwe ike ịkọwara anyị ka afọ abụọ Akuoma si wee pụta. Ilekwe n'anya, ọwụ ndị agadi ya na-akpọ ndị okeọha bụ ndị zitere ha si na ihe kwesịrị ekwesị. Ọzọ mgbe ndị obere ka e nyere rem aha, aga m echeta March 6, 2004 ya mgbe izizi nọtara aha ọtaza ha ọmịa si ka m na-eche ma ọ ga-eru. So Akuoma ọkwanụ na onye dịka m ga na-eme ihe ziri ezi, aga m etinye aka na ihe ọjọọ nọ maka ihe ọma oge ọma na ihe eji mara ezinụlọ ebe nsi na ihe ụlọ anyị na-eme ga-awụ ihe kwụ ọtọ, ihe ọ na-erite n'uru ga-awụ ihe kwụ ọtọ. Ya wa Akuoma anyị na-aza. Kekwado ihe ị na-agwa ndị enyi gị ndị ikwu na ibe n'ụbọchị taa? Ihe na-agwa ndị enyi m bụ na ọ ga-adị mma na onye ọbụla na-eme ihe ziri ezi, ihe ruo oge mgbe ya mee. Onye nọ n'anya n'azụ ma maka onye ya mere ma onye ya mere, mana onye ọ na-amara ihe dị mma ga-abara uru ga-enye ndị mmadụ ike iji wee nọdụ ọnọdụ ga-eme ka ha dị mma. Nke kacha nke Igwe na Chukwu bụ onye okike na-achị anyị. Ọ ga-adị mma na ihe ọ na-eme ihe dị n'usoro ziri ezi otu n'oge anyị ga-anọ n'ụwa wee nawa. Daalụ. Ozi pụrụ iche enwere ike igwe oli aka ihe n'ụbọchị taa? Ihe ozi ga-agwa ya ya mara na ọgba anyarago onye ozi ihe mere ya na-eweta ihe a na-echicha na-echi taa. Ọ ya ụda na anyị ga na-eme ihe ziri ezi, anyị ga na-akwụ n'ihu nke Chukwu na-enyere ndị onwe ha ka ọ ha aka leta ọnụ ọdịna nke ọ na anyị ga-emenwe anyị ga na-eme nke Chukwu. Daalụ. Akuoma. Ndewo. Gwada anyị ezigbo afọ anyị ya. Ifeanyi Nwosu Asorok. Akuoma n'ugwu niile. Akuoma n'ugwu niile. Daalụ. Ọ ya dịrị mma. Asị ka ụbọchị nke taa ma adịrị mma. Echichi anyị echi gị ya eweta udo, ọganihu na mbido na ndụ gị. Ya gaziere gị. Thank you.
ụjọ kpuchie ya. Querendo ci vedi che te cono. Ora Igwe biko okoli. Wala chiago. Tabu besinachi. Okoli, Igwe Sio. Chief Lady Nwosu n'ụbọchị taa Nanka niile na-echidu aga ife na Nanka anyị ji nke a na-enye gị ga-eji na-atụbata ndị ihe niile dị mma na-atụpụ ọjọọ ka ọma na-abata Akuoma, Ifeanyi Nwosu Akuoma.
Akuoma Nanka kwa yaka mde. Fine kwani. Francis. Ifeanyi kuma ko. No ye Nanka. Because you know what I do. Oh you know what I do. No one is here to say. Hey say. Oh boy no be the whole thing go here. Ah, what be your own now? Oh you know what I do. Anu kan na tama de ru be. Ndi e ku je ku e ku na kana ko ko je nya je na para. Ekulukule nwere na ahụ na ọ bụ ebe ahụ akọba ife na-akọ ekunye na ahụ Biko ọ bụrụ na ndị a na-ebe ebe na ha kwụsị na ịkpa afa gbadara n'ala ka nwa ịda mmadụ niile bịara na isi abịa ndị niile nọ n'isi Ghana floor, Biko. Ghana floor. Nna dene nwa. Ata aka eche kwa ibe na eche. Pablo no de no le potoro Francis Nwankwo. Country Odin Nanka. Nanka. No, get closer.
Chief Collins, Uche Nwokafọ, Ọmọnsọ. Time the same thing now. Ibabuchi na Nanka. Ngwa, gịnị kwegesi? Biko, mmekwu ka anyị nabata Right Honorable Chief Dr. Sir Okwudolibisa Eze Nwankwọ. Ewepụ dike na Nanka, dike dịrị mmadụ amansi. Eto dike na ụmụ awụlụ, ọchịrị ọzọ n'okpoto, Orumba na Orumba, Mkume biko ka ọ bata. Chief Collins Uche Nwokafọ. Ya tuola nga phone. Omudo. Near microphone. Hello? Greatest person. Because I make an Nanka in there. Neighbor Kaka will see me Babuchi Nanka. What was that? Come there, Diego. That's good. Hey, better get what we get your face. Go by. Ọ gị nwa m akụ udo. Ọ gị akụ udo. Kedu onye na-echi echichi? Okay. Anybody will know in Lagos. Maybe in a mega city in a hotel, maybe she can carry in a way to come. And I go back.